boat driver David, who was robbed and by on a trip in Pretoria on 11 February, was not registered on the boat platform. Na ọ dịrọ registered na boat platform ifụlụ ya. Maka unu nwa na-aga apụta asị inwe passport, why is use your passport to register na boat, then use your passport to register na InDrive, use your passport to register na Uber driver, Uber Eats or whatever. Kedu ihe ị na-analụ eyuzuru nke mmadụ? Kịta emego ndị boat na aka ha chọpụta na ndị Naịjirịa, ndị Igbo, ndị be anyị, ndị be anyị, because this guy abụrụ n'onye Igbo, ndị be anyị as a whole, kedu ifu na act like this? Ihe ọbụla ma wayo, this guy bụ a student ka ọ bụ, and beside ị nwere every document ọbụla, ị nwere akwụkwọ obodo zuru ezu iji wee register na boat nke gị, asị nke gị were face ị na-arụ ọrụ, na ọ bụrụ ị na-eyuzu nke mmadụ ifugie. Both said it has conducted a thorough internal investigation which confirmed that na David was not registered owner of the boat profile that was active at the time of his at the time of his kpai. This profile belonged to a registered driver with an active account on the boat platform. Both spokesmen Sutton bụ ihe gwalụ ndị ihe na ebe esi nweta ozi a. Ịghọtago? So kedụzi ka ị ga-esi na ọ bụrụ na ya nwanwe alụ apụtasịa ịkwụsịsị isi onye nwe ya lọgọ in amamọ na elent na-akwụ onye a ụgwọ ka ọ gịnị? Aghọtara m. On the day of the ihe mberede melienu, the register completed requirement verification process, after which Mr. David operated using that profile. Well, the guy finished ihe niile gbasara ya before onyanwa wee jezere use this profile sharing. The profile has since been permanently blocked and banned from operating on the platform. You understand? So na block gị on that block go that profile permanently. So that's David Ebulie after accepting a ride request in the Pretoria West Atwesville area where he operated. Ebe ọ na-arụ ọrụ na Pretoria or Atwesville. He was a student at Divine Progress Technical College and Further Education and Training College, where he was due to graduate in March upon completing practical modules. Yes, o kwesịrị graduate na March a. Hey! Alele! O kwesịrị where he listen again ndị anụmanụ before unu si na ihe na-akọ na ọ nara esi abụ original. Where he was due, they say wetin? He was a student at Divine Progress Technical College and Further Education and Training College, where he was due to graduate in March upon completing practical modules. Bụ ihe fọziri ka ọ graduate ka wee fụkwa o. Describing the family feelings. Ọ na here mere ji bịa mere video because of this side. Describing the family feelings following the ogbugbe. Family friends Solomon Ezain, as some said, the family, onye na-akọwa maka the family, say the family is broken and in serious pain. They have many questions about why the suspect ji wee gbuo nwa ha nwoke. Onye akwụkwasị because onye akwụkwasị na the father of David became ill after identifying the body of his son and had to be admitted to a clinic after his blood pressure shot up. Yeah, but blood pressure is too much. Then onye asịkwa he's been monitored daily. Blood pressure is very high and I monitors ya daily. He wee fụkwa nwoke mmadụ. Hey! Ọsịkwa sị na is the father of that guy man has seen the dash cam footage of his son's onwe. Ofugo the dash cam
the dash cam footage of his son's onwe. That's all Fugie and Golden of fear. The automobile engineering student who was from Nigeria but has been in the country for 10 years planned to leave South Africa to continue his studies in Canada after his graduation in March. Unu anụkwala ya? Shikwa ageshe. Shikwa ageshe. Akara samse if ebe na-agụpụta ya na online free ya na online ka na-agụpụta ya na shikwa ageshe before unu si na na-eweta news awa ọkụrụ ebe a na eweta news abụrụ ya no the automobile hey nwatakịrị na-aka olu Canada na ọlụgide ọlụ others opaki ego park ya opaki ego park ya park bute ego ebute. The automobile engineering student who was from Nigeria but has been in the country for 10 years planned to leave obodo ụmụ to continue his studies in Canada after his graduation in March. This very March I know ife a ama ejije trace story ka m bịa gụọ ya ebe a. This very March I know ife a. Hey! Alili! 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 Hey! Obodo ụmụ anụmanụ atalo isi gị ịnala obe anyị jee Thanksgiving. Unu nwa bụ ụmụ nwoke because ọ na-ata isi ụmụ nwaanyị ụtụmụ na ihe nwa ụtụmụ na ka esi ekwu ya ụtụmụ na George ọkwa ego one. Yes, ụtụmụ na George ọkwa ego one. Ụtụmụ na George ọkwa ego one. Kedu ihe ụmụ nwaanyị ji? Kedu ihe ụmụ nwaanyị ji n'obodo a? Kedu ife anyị ji n'obodo a? Ụtụmụ anụmanụ obodo. Ụtụmụ na George ọkwa ego one. Ifuge automobile engineering na-ekwesị ego ya park ma olu Canada. Nye ka ụmụ nwaanyị obodo na-ana iyi. Nye ka nwaanyị obodo na-ana iyi. Ngosi foto nwa mere ya because ọ nwaanyị obodo bulie because na-ekwu unu si achọrọ m igosi ebe a before ndị nwe akara mgbasa ozi akọgheri ka ọ dịkwa update ya na-abịa n'ihu aka nsoro ya na ha bọsa ya eme abịa apịa ọkọt abịa amekwa apịa bọsa ya eme apịa ya ọkọt mmemekwa ka unu mara.